anụ mitiri ike na ọwa anụ ọnwụ mmadụ aga m asụsụ nwa magwọ ebe otu onye nwụrụ m keta anụ juru ite mmadụ abụọ mega emege nwụọ mmepe su ya jointi onye eriri ibi eriri anụ ụgba akasa Chineke na-ekele dịrị ya osike nwụkwa kama ụmụazị ga nwoke na mgbe oge ya ruru ọ ga-eme uche ya olileanya mbụ na Chineke ga-eme mgbe oge ya ruru ọ ga-eme uche ya n'ime ọnọdụ ọbụla Chineke ịdịrị obi m mma nara ekele onye dị n'igwe atanga nara ekele abụ otuto juru m ọnụ obi aṅụrị ka m ga-enye onye nwe anyị nara ekele ebe i mere ka ndị ndụ ekwesị gagbara onwe gị ihe egbe ya gagbara onwe ya nwunye m ọgwụ akọm ịba egbuole m ịba onye ka m sigara aga nga kpọrọ dọgwu ya robara akwụkwọ orenji asị m chịkọta ya ma nchụanwụ bakala emechaa mgbaga gị na katọn butere gị na mgbaga na bọtụl butere gị na paris gị ṅụọ ịba ọgwụ ịba ihe olulu ọhụrụ ịmakwa mgbe ịba wa ịba ka ugbu a na ịba oshi ọwa otu ema ịba niile ihe niile wu ihe nọ n'ahụ mmadụ ịmarịchara ya mgbe mmadụ ga-aga rụgharị ọchị rụgharị imi otu Chineke chaga ịkarị ọwa ọgwụ ka a na-agụda ararị esi m otu anọ na-agafe ka m gaa ozi ọma na mgbada ịba naanị ọ dịka pepe sup ọkọbacha ọwụ pepe ịba ọwa ọgwụ a na-eji esi ịba ahụhụ Therefor ya ọwa ọgwụ ịba ngwa na-ele ozi ọma ka ị gaja n'ugwu na ndịda ka n'okpuru ụwa ugwu na ndịda n'okpuru ụwa n'ugwu na ndịda n'okpuru ụwa Jehova m ahụbeghị m onye dịka gị ọgwụ ịba ka m gbadawa ka m ngwa biko gbada tọwataba mkpụrụ obi ihe ịba gị ka esi nwunye m ọgwụ ọghọrọ ọdọ ọrịa enwene Therefor onye ọbụla abịa Chinehu a na-ewesịta ahụ ọrịa ihe mpa m sigidere nwa ka m ga-ahapụ asa ekwughe ya ọ bụ okpotule oge ebife ekwughe ya fada ịga n'ọkụ ọrịkwanụ m onye nwụgụ n'ite ọkụ gbagasị fada ka nwoke ka rọmpụ ndị sava adịghị emere ga ayọ ọwụ oke ihe niile ma ma nchụanwụ ma akọrị osisi ube gwụrụ agwụ n'ime ite utuzie nkwe gị na nnukwu pepe sup fada nwa ọga nga ọkụ na-eko ịhapụrụ ozi ọma Chineke kpọrọ gị gachi ugbe ịgụgụrọla ọnụ mmiri ịbịa bịa rie pepe sup anụ ejiri kwa ozu akwakwa agụ one time ịbịara nga mụ na gị na-abụkọ abụ kefa your mind na mụ na gị anyị wụọla parishọn apam so palie kwere m ga-elu one time biko nna m ghee ihe nwoke ke nwụrụ na enwuzikwa otu ozu mkpọrọ anụ niile